Ekekere ụwa biko lekwa ọjị, anyanwụ ụtụtụ lekwa ọjị, chime onye ụwa m bịa taa ọjị n'ụtụtụ taa orie, agwụ dị ire biko lekwa ọjị, mmụọ na-emere ihe, mmụọ na-emere m ihe biko bịa taa n'ọjị, mmụọ nọ n'okporo n'ụzọ biko lekwe n'ọjị, ọgụ mmụọ na nnụ mmụọ nọ n'Obi Okoli Ụkọchukwu bịa taa ọjị, ọgụ mmụọ na nnụ mmụọ nọ n'Obi Agụ Ejezi ụmụnne nne m lekwe na ọjị, Ngwurochukwu lekwa ọjị, Ụrasha Okoli lekwa ọjị, Afọ Ụmụakwa lekwa ọjị, Ala Ndị Shi lekwa ọjị, Ọhịa Nnogwugwu lekwa ọjị, Okwukwu Ikwu nne m lekwa ọjị, Iyiba lekwa ọjị, Ndị Mmiri ekele, Ụmụasha ekele, Aja Ala Nwobi na-agụ arụcha iji aga ọgụ nne na-enye ụmụnne bịa taa na ọjị, oke ọfọ Akokwa na-eshi, ọfọ dị mbụ, ọfọ dị ukwu, ọfọ ezumezu Akokwa, ọfọ Akokwa ji aga ọgụ biko lekwa ọjị, ala Akokwa na-eshi, ala biko, ala biko, ala biko, ala Akokwa mara ire amakwa na nsọ, mmụọ niile dị ire na ala Akokwa na-eshi biko bịa taa na ọjị n'ụtụtụ taa orie, maka ọfọ pụta na ama ya dị ire anyị kọ mamịrị ọnụ ọgbọ ofufu mgbe malite na-akpa ichie okwu, ichie nta nọ na ngwuru nna m, maka asụ nwata mara nna ya mara na ndị ichie, nwata mara ndị ichie mara na chi ya. Ezi nna m Eze Sir Okoli bịa taa ọjị, Eze Patrick Asogbu Okoli lekwa ọjị, Eze Joseph Nwatakọcha Okoli bịa taa ọjị, Eze Okoli Ụkọchukwu nnukwu nna m bịa taa ọjị n'ụtụtụ taa orie gbakwara na ya ọkụ, Eze Ụkọchukwu ọkwọ nọ n'ihu, ọkwọ nọ n'ihu, dị mesoro dị m onye abọchị biko lekwe na ọjị, Obi Akokwa amasakwa aha mmadụ, Obi Akokwa amasakwa aha mmụọ, Obi na-agọ n'ọfọ na-asụ onye akpọtara ya kpọtara ibe, anyị mere ya ọfụma ya dị mma, anyị mere ya ọfụma ya dị mma. Chukwu anyị na-akpụ isi ala enye gị n'ụbọchị nke taa bụ orie wu mmụọ mmiri, anọghịde na-ebute akụ, anyị na-akpụ isi ala enye gị, anyị na-ebuli gị elu, anyị na-aja gị mma mma n'ihi na sọsọ gị ebuchi wee na-ayọ gị ekekere ụwa biko, ọkwa mmadụ ka anyị bụ asịdarị na-enwere ụzọ ọnwụ na anyị si wee mee, anyị na-ayọ nke sacha ma gwa gị ekekere ụwa biko, ya ya amamihe nke i nyere Eze Solomon, ị gbagarakwa ya otu isi gbaghara Eze David. Ụtụtụ ọma nọ, asị egugu ụzọ egugu ọnụ, asị eme nwata otu esi ime ibe ya obede ya mma. Anyị kwekwere na omenala Igbo n'ụtụtụ taa orie, maka onye na-egbu anụ na-enwe aka ogbu, ya mere nwaanyị too ofe eleta ndị dị ochite nkwụ ya soro n'ọnụ, anyị sa akasa anyị gbogiri gboo na ọmụkwụ ya nwụkwa ya ogbu anyị so zuru ka ọ ga-eme anyị ya na ọdachi, anyị so tukwuru eche anyị ukwu jikwe ya, ọmụmụ egbu ngwu mma dịkwara na ya nkọ, omerụ ala eri ala na dokwe ya n'azụ, ogbu ngwere n'ihi agha ogwere bakwa ya n'ọzọ. Onye sị nke anyị na-eme ga-agara anyị nke ọ na-eme ya agakwara ya, onye sị nke anyị na-eme agaghị aga, oso iji n'ala ojeghepụ ome, nye a na-achọ nga na-edere ya nsọ ahụ dị na ya. Anyị ga-agara ọgụ, anyị ga-anara ọgụ ihe ọ ga-agaghị ebu anyị, ọgwụ onye ukwu, ọgwụ onye nta, oshi n'ụlọ, oshi na ama, oshi n'igwe, oshi n'ibe, oshi n'ọgụ, oshi na nwanne, oshi n'ọyị, ọwa ọnụ siri Igbo nsoro bụ nsoro Awụsa, nsọ English, nsọ asụsụ ọnụ, nwa okenye ọgwụ ụmụazị, Chukwu na mmụọ ala. Anyị so oke niile anyị na-ahụta na mma ma a na-ahụta anyị na njọ, oke niile na-agba mkpụrụ ọkpa n'ala na-asọ ojiri gịnị gbara anyị. Chukwu anyị sa ha laba alaba eje ha ala, ha lụba alụba eje ha alụ, achọrọ ihe ejidata asa akwana, anyị dị ihe ejikwa ọ bụrụ ha ya arụ, anyị ga-adị ka echi anaghị agwụ agwụ, gocharacha anaghị echu echu, ala a na-azọ na azọkwa onwe ya. Chukwu taa orie, asị m ihe niile bụ ihe ọma niile nke ị ga-eweta n'ụbọchị nke taa, n'izu ụka nke a, n'ọnwa nke a, n'afọ nke anyị na-ezi n'obi ụlọ anyị ga-eso na ndị izi ige wee na-ayọ ka ịgọzie okwu ọnụ anyị, ka ịgọzie iji okwu anyị, ka ịgọzie echiche obi anyị. Anyị ga-adị ka echichi anaghị agwụ agwụ, gocharacha anaghị echu echu, ala a na-azọ na azọkọ onwe ya. Wee na-ayọ gị ekekere ụwa gwara dị ihe niile anyị hapụrụ na mba were lọta ala Akokwa na-eshi, anyị bịa nọrọ wetu ụmụnne anyị mee ihe dị ara anyị.
I know you get care of I come again shape TAT. Because in a honey, in a honor, Emmanuel to Bionia, issue to her why you I nature can call my nature and wine coma. I have been working I will I will washing Ketan, I did boom like I will washing Ketan. You and I will washing Ketok on Nataranachi. Or what I may go where there are you to. My mother didn't do. Now one put up an ananas with the beginning of I. And as soon as I buy Agba, Iji will make it die. Abari is one eke, Abari and Oli, Abari and Afo, Abari and Uncle. Iji will make it die. Abara Jan eke, Abari and Oli, Abari and Afo. Iji will make it die. Chukuna Mwala, Asum Lugo, and Norway, and Jokane tie. Alagate you don't. I hear you go over higher. Ogo Wajoge, Maniga Hikuka, your John. Chukuna Mwala, and my case of Tainaka John, case of Tainaka John, case of Tainai, case of Tainai Hembrede, case of Tainai Yegu. I know your name, many kind on as your name and as a kind on names. I say Garaga, Garula, Chuachu, Muda, Yota. You won't have Pokura, I get when I get you the Ken of the Chidekena. Ntiona do Luiga Zayo. A Kona Jia, you Jaton to JSC, because I got Jack, Kekero, no Kaitani. Kaina Taikatan to Kaina Taikatom, Kaina Taikatoba, Stena Hekero, one you want. Yagazel of ordering more, my enemy, more, ordering mother, my enemy, mother, who made the kind of call them. Guys, we are now at the Obi of Akokwa market. You saw the procession from the Obi of Akokwa's palace to the Obi of Akokwa market, and then you saw as we went round the market, and then we're here at the Obi of Akokwa market, and it is now official that the Oso Mmonwu festival, that is the masquerade festival, is about to commence in the next 4 days. So this procession is very important, it's very sacred, it's very traditional, and you can see that the Obi of Akokwa is currently seated in that canopy there. Under that canopy, he will rest a little, and then we'll head back to the palace. Guys, Epochsearchtv is following up the procession to bring it to you minute by minute. Keep watching as we bring you fun. Thank you.